na-ayọ bụ ka miracle mere gị. Miracle mere gị. 10 minutes money ka ọ bịa n'ebe ị nọ. 10 minutes favor. 10 minutes money ka m na-ayọ ka ọ bịa n'ebe ị nọ. 10 minutes money ka m na-ayọ. 10 minutes. 10 minutes ị ga-asụọ n'ife m na-ayọ. 10 minutes money ka m na-ayọ n'isi gị. 10 minutes favor ka m na-ayọ n'isi gị. 10 minutes open door ka m na-ayọ n'isi gị. 10 minutes success ka m na-ayọ n'isi gị. Ọ ya adịrị gị na mma. Obodo ọbụla ị nọ, ọ ya adịrị gị na mma. Obodo ọbụla ị nọ, ọ ya adịrị gị na mma. Obodo ọbụla ị nọ, ọ ya adịrị gị na mma. Ụmụ Igbo, obodo ọbụla unu nọ, ọ ya adịrị unu na mma. Ndị anụ ha dịdị sie, ihe anụ dị na-esie. Ọ bụ na ị bụ nwa agbọghọ mana ịnụ ha dịdị sie, ihe anụ dị na-esie. Ihe anụ dị na-esie. Ife nna ya n'isi gị bụ ogologo ndụ na-arụ isi ike. Ị gaghị anwụchi, ị gaghị efuchu. Ife ike agaghị eme gị, ife iyi agaghị eme gị. Ị gaghị anwụ n'okporo ụzọ. Ị gaghị anwụ na be gị. Ọkụ agaghị agba ya adị gị. Ọkụ agaghị agba shọpụ gị. Ife ọbụla bụ ife ị na-eme, ọkụ agaghị agba ya. Ndị ohi agaghị ezu gị ohi. Ndị ohi ha agaghị ezu gị ohi. Agaghị arụ ọbụ gị. Agaghị ekidnapụ gị. Ogwulugo onunu ya adaba n'ime ya. Ọ bara gị nkata ọjọọ, nkata ahụ ekpudo ya. Ọ planụrụ gị ihe ike ya eme onye ahụ. O zubere gị ihe ọjọọ ya eme onye ahụ. Asị m chi ma ọ bụ na ọ bụ ndị nọ n'ụlọ ọgwụ, asị m unu gbakere. Ị na-aya nyanya, gịnị na-aya gị? Asị m gị gbakere. Ife ọbụla bụ nsogbu gị, ị achọ ya, ị gaghị afị ya. Ife ọbụla bụ nsogbu gị, ị achọ nsogbu gị, ị gaghị afị ya. Ife ọbụla bụ nsogbu gị, ị achọ ya, ị gaghị afị ya. Ihe ọbụla bụ ihe ị na-ebele akwa, ị achọ nsogbu gị, ị gaghị afị ya. Ọ bụ anụghị di, ọ bụ amụghị nwa, ọ bụ enweghị peace, ọ bụ enweghị ego. Ihe nkwuru bụ na ihe ọjọọ agaghị eme anyị. Ife ike agaghị eme anyị. Ife iyi agaghị eme anyị. Amosu agaghị afụ anyị. Ndị ji ọgwụ hiri isi agaghị afụ anyị. Onye ya ezube ka onye anyị poison. Asị na tata na aka nsị ya aba ndị ile anyị ọnụ. We will not cry. We will not weep. We will not pass sorrows. Alịrị niile nne na nna anyị riri anyị agaghị erie. Akwa niile my father bere agaghị m ebe ya. Ifuru akwa niile my mother na my father belu, nwa bụ oge Chukwu agaghị ebe ya. Asị na Ifeọma ya emere gị. Ifeọma ya emere gị. Nwa Chukwu, Ifeọma ya emere gị. Obodo ọ bụ na ị na-asị na Ifeọma ya emere gị. Ihe esi ọrụ oyibo wee nata Disemba. Okporo ụzọ ya erubere gị isi. Okporo ụzọ ya erubere gị isi.